Omenala na-ese okwuwe, omenala na-ese okwuwe, anyị amaghị nke ndị ji biri ibe ha. Omenala na-ese okwuwe, anyị akwadobe, anyị apụtana na chi agbana. Omenala na-ese okwuwe, omenala na-ese okwuwe, anyị amaghị nke ndị ji biri ibe ha. Omenala na-ese okwuwe, anyị akwadone, anyị apụtana na chi agbana. Yekere mgba na ha o, yekere mgba na yekere mgba na yekere mgba na ha o. Ụmụ okorobịa were ọsọ ọsọ bịa be oruboko na-eruo, anyị akwadona, anyị apụtana na chi agbana. Omenala na-ese okwuwe, omenala na-ese okwuwe, anyị amaghị nke ndị ji biri ibe ha. Ụmụ ibe ekene m ụnụ, ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ. Ụmụ ibe anyị bụ ndị ọdịnala Igbo, ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru, ndị ndozi ọdịnala Igbo, ndị na-ekwe oyoyo n'ụdị nke ha. Anyị na-ekwe oyoyo n'ụdị nke anyị, ọwụ ka nna anyị si wee ke anyị ka anyị si ebi. Ọ bụ ihe a kpọrọ anyị n'ụwa ka anyị na-eme. Anyị anaghị eso nwa bekee eje, anyị anaghị eso ndị Arab eje, anyị anaghị eso ndị Israel eje, maka anyị ma eziokwu. Anyị ma the language of the universe, anyị anaghị achọ ya achọ. Onye na-amaghị ebe o si wee bido ije na-achọ ije. Ọ bụrụ na ịma ebe isi wee bido ije, nwanne nwere ihe ị na-achọ. Gịnị ka ị na-achọrọ ụzọ ebe ịma ụzọ ebe ị na-eje? Onye na-efu ụzọ na-achọ ụzọ. Anyị ma ụzọ ebe anyị si eje, anyị ma ebe anyị si bịa, mara ebe anyị na-eje. Kedu ihe anyị na-achọrọ ụzọ? Anyị ma ụzọ eluigwe, mara ụzọ ọkụ mmụọ. Kedu ihe anyị na-achọrọ ụzọ? Onye na-efu ụzọ nwere ebe ọ na-achọ eje. Onye ụka na-efu ụzọ, ọ ụzọ ka ọ na-achọ. Onye nke na-ete isi anị na-efu ụzọ, ọ ụzọ ka ọ na-achọ. Onye na-eje na-akụ isi na wọl na Jerusalem, ọ na-efe ụzọ, ọ na-asọ isi na wọl, ọ na-afụ ya, ọ na-akụ isi na wọl, gbaa, ọ na-achọ ụzọ, ọrụ ụzọ. Nke ọzọ na-ete isi na anị, ọ na-achọ ụzọ, ọ fụrụ ụzọ. Nke ọzọ na-achị ya n'elu, ọ fụrụ ụzọ. Anyị nwafụrụ ụzọ, anyị fụrụ the language of the universe, anyị fịa n'anị. Mgbe nna gị si na ọdịnala, o nwere ihe o ji wee sị na ọdịnala, nwanne ị gaghị anị bute ata enu. Ihe ahụ just recycling. Kedu ihe a na-akpọ ya? Has you know 12 disciples? Gịnị wụ 12 disciples? Why clock? What clock ji wee wuru 12 ka ọ na-aga before bịa to 12? Kedu clock ji wee wuru 12 ka ọ na-aga before to 12? Clock was clock 12. And the 12 disciples, zodiac, or everything with 12. Nwanne ọ coincidence? Ọ bụ coincidence? Ọ bụ na enwe electricity, conductivity ka a na-akpọ electricity abi? Nwanne, how come electricity ọ na-eme amụma mmiri gbuo balim egbe eluigwe mee pịam pịam pịam, ụnụ na-afụ ya ka ọ na-eme n'elu. Nwanne, ọ bụrụ na ị nwere destiny, ọ bụ na electricity adịrọ, nwanne ị gara enwe arụsị. Ọ bụ ichi ịma ma nna gị ọma destiny before. Don't look into this material science nke today. They were all material science before, but ọ bụ the same thing nke eji arụ ya. Ihe ahụ natural computer. Arụsị is a natural computer. You got to go. So electricity, all the old way there have been electricity. Ọ bụzi ihe chọrọ iji eme DC onwe ndị a na-akpọ ndị cartel meziri electricity for money making machine. Ndị mmadụ na-afụzi electricity as a different thing. Monopoly. What you call electricity today is monopoly. Monopolize, mezie a business. Ọ bụrụ na ọ dịrọ before. So many things anyị na-eme n'ala Igbo. Unu na-akpọ spirit, agwa m na ya abụrụ spirit, unu na-akọgiri. Ọ maka spirit unu na-akpọ emere, unu amaghị eme ya. Ọ ihe unu na-akpọ spirit kịta na iwufucha na inwezi information, information. Everything ọ bụla ifo na disi nwa bekee na-ebugharị ọmụoluo ice block, ọmụoluo plastic, ọmụoluo nka. Ihe a bụcha ihe nna gị na-emebu eme before, mana ọ bụghị the same level. Nokia enwere before, Nokia, that Nokia ha na-ebu ibu otu a, Nokia to Nokia na Motorola. Ọkwa aka ndị mmadụ buru ya otu ọ na-akpagharị, ndị ọgịrịga wara na nwa, ọ bụrụ Nokia to Nokia tụsarala. Ka esi ebe Nokia ha dị na onye ji datin pụta na unu ga-amụba ya amụ. Onye ọbụla jide Nokia o Motorola ahụ nke ha na-ebu Nokia to Nokia, ndị agha na-eme akpụrụ trọza n'afọ mgbe ndị ochie ọkpọ trọza n'afọ buru dịtị n'aka na-eko ụgbọgụrụ o bụ Nokia. Ka ebe ọ dịzi, ịghọtago? So things changes.
the same thing nna nna gị ji wee rụchaa ihe ahụ na-akpọ spirit na ihe anyị na-akpọ nonsense. Ọ bụ ya ka a monopolize ya ọ monopolize ya monopolize into business. That's all. Nwere ihe ọzọ. And ọ bụrụ na ị mara information and those things, ọ bụrụ na ị mara how you can use all these things, because electric is there, electricity is there. Anwụ na-acha is because of electricity, because anwụ bụ the matter born itself into electricity. All matter, all crystalline matter. Ihe niile ahụ the same thing. If there is no one, the other one cannot be. Ụwa asịghị na ụwa awara awa. So out of ụwa awara awa ihe niile come out. But anịkajie the magnetism. Ọkaji the thing there and hold it. Ndị ọzọ fly away but and still dey hold that thing. Nna gị is not none ya. If there ọ bụrụ na enwere anị agara enwe sun, because the matter burning in sun is from anị. All the element of the earth is burning. The element of anị is burning. Nothing more, nothing else. That's why ọ ga-aga 12. Ọ gasịa 12. The process of refining. The process of refining. Nya bụ na o jiene. Ọnwa dị there always. Ọnwa nakwa hapụ apụ. Moon is not going anywhere. Na-enwe bekee bara moon. Moon o gịnị? The opposite of sun is moon. Ọkwa ya? Gịnị wụ demon? Kpọọ the opposite. Just kpọọ ya backwards. Ọkwa ya wụ Monday. Ọ wụ demon. Ya wụ Monday. Kpọọ Monday backwards. Ọ ya wụ demon. Ọ ya wụ demon. Ọ wụ backwards of Monday wụ demon. Ndị French si ọ dimanche. So opposite ka a na-ekwu maka ya. So day and night. So in the morning the crystalline, that crystal, that burning electricity in the morning, ọ ya bụ na chi abụọla, because ihe bụ chi. Asị gị chi abụọla. Unu abụọla chi. Mgbe unu nwere nsogbu bụ mgbe unu nwere ukwu wee tinye ya. Mgbe i tinyere ya ukwu ifuzie, you lost. When you put it ukwu is when you lost, because you want, white man came to our place. They answer us, we know God, because we have Nonso, we have Okechukwu, we have Ifeanyi Chukwu, and we know God. You see how we lost? Because he want to. My ancestors know God. We know Chukwu. We have Chukwu everywhere. You add the Chukwu na chi in Wobenso. Mobeke add and Mobeke simple say God. Okwuo ma ọ bụ nke ukwu ma ọ bụ nke obere. You see, because if you want to create an ideology so that your children will learn something from ideology. Now if you ask Nwabeke who is God, Nwabeke will tell you, because Nwabeke know who is God. Ọ ya agwaghị na government. Ịjụ onye Igbo ka onye bụ Chukwu, ọ sị gị na Chukwu bụ mmụọ, ọ sị nọ n'eluigwe. Nwabeke will finally define God for you. Gwa gị who is Jesus. Ka ekpere ewu Jesus ka onye bụ God n'onu Igbo. Onye bụ Jesus ka onye bụ Chukwu, because Nwabeke have Jesus and have God. Ndị Igbo, kedu onye bụ Chukwu, kedu onye bụ Jesus? That because you don't understand. A na-agụ something na anaghị aghọta, because you don't understand. Because you want to be my ancestors know God before white man. Your ancestors knew forces, not God. God is somebody who is in control. It's a hierarchy. Government is hierarchy. That is about chieftaincy. Commander in chief. Commander in chief, chieftaincy, chief nka. Government is God, is hierarchy. They know it. That's why they tell you chere n'eluigwe, chere na Jesus na-abịa. Mana government ga-atụ gị nga. They will jail you. That your Chukwu nwenweghị any power. Jail you for not being guilty. You are not guilty. And they will jail you. This man jail you for not being guilty. These people si gị chebere n'igwe, nke kpebe ekpere, ị na-ekpe ekpere. But government can jail you. Oh my people. Oh my people perish for lack of knowledge. Look at up and look at down. You will see everything is written in plain black. Ọ bụrụ na ị nwere your ancestors information, nwere ebe ị na-eje. Enwere so many information about ọdịnala Igbo, mana ya gara ekwe n'ebe a. Anyị ga-eme ya practice. Anyị ga-eme ya practical. Onwere onye nna ya biko ja kwere na Chukwu bụ onye kwere na Chukwu. It's not my concern. Ihe nna asị gị bụ kụziere ụmụ gị what is the meaning of Chukwu. Tell your children.
Tell your children. Chukwu, tell your children who is Chukwu na. Isi nwa gị just isi nwa gị Chukwu bi n'eluigwe. Chukwu is unknown, powerful and powerful. All ihe agwa ụmụ gị. Is this what you are going to tell your children? Woe betide you. So mgbe nwa gị ya aghọ ahịa, a sịkwa na ọ ghọrọ ahịa. Mgbe nwa gị ya aghọ ahịa, don't blame the child because he refused to teach the child or eziokwu bụ ndụ. Ndị Igbo si na eziokwu bụ ndụ. Nna nna anyị ha know about natural force. They never give any name to any motherfucker. Our ancestors never give name to any motherfucker. We gave name based on observation. We know these natural forces, Eke, Orie, Afo, Nkwo. We gave them different names based on their vibrations. Gravity, we call it Ani. Inyi. Mmụọ, anyị akpọ ya mmụọ. Chi, anyị akpọ ya chi. Anyị akpọ ya iche. Akpọ ya echiche. Based on their movement and reactions. Asịsị anyị na-enwere abịa si anyị na-enwere nke a na-adịkwa ya ukwu, etinye ukwu na chi. Etinyezie ya ukwu gịnị mezie ọ bụrụzie hierarchy. Ọ nọ n'eluigwe na-awọchị onye ọbụla. Ọ bụzi otu gị n'ọkụ mmụọ na-agba gị. Ọkụ a na-ere gị, ọkụ na-ere gị, regide ama mbọsị spirit na-erekwa ọkụ. Isi na spirit ya ere ọkụ, how can spirit born? Ebe ọ bụ spirit, isi na spirit wụ ihe enwe ha ahụ. Something you cannot see. How can spirit born? How can spirit born? I am asking you a question. How can spirit born? Ọ sị na enwere Chukwu nwere o nwere way. God have a way, his own way. You see how you nwanne look at ihe ya agba nwa gị. This is what you will teach your children. Tomorrow echi bịa ịgwa m na Africa adịrọ mma. African people cannot produce anything, cannot do anything. If you don't know the movement of the sun, what makes sun crystallize? Keki is electricity. If you cannot know why arụsị is arụsị electromagnetic and wave, electricity and wave connect together. Ọ na ịmara this connectivity between wave and electricity. How can you build computer? How can you build plane? How can you build motor? This is common thing used to build arụsị. You say no spirit, natural force, natural, natural force. Natural force is neutral, all the day. Now get onwe you ụjọ. If you want to use them, you go and use them based on information you don't have. Nke nyere gị enyi tụfugo echi n'ọba arụsị n'ọbụ ndị mmụọ. All those one you have, you throw them away. All of them from A to Z. Ị na-agba eje n'igwe, ị na-eje ekwensu egbuo m. Nothing like demon. Demon mean Monday. Monday opposite is a demon. O nwere ihe ọ bụ, nothing. Satan wụ Santa. Day and night. Satan, Santa, gịnị Santa saint. Gịnị opposite of saint? Opposite of saint is Satan. Nothing more, nothing else. Gịnị na-eme? Nothing happen. Go and do the ha na-akpọ ya. This is 12 zodiac. Aries bụ gịnị? Peter. Taurus bụ gịnị? Simon. Gemini bụ gịnị? James. Cancer bụ gịnị? Andrew. Leo bụ gịnị? John. Go and read this. Go Ghana Bible. Go these people. Virgo, Philip. Libra, Nathaniel. Scorpio, Thomas. Sagittarius, James. Capricorn, Matthew. Aquarius, Thaddeus, Pisces, Judas. You go this astrology, go these names of the apostle of Jesus. If you know the same thing, they are not human being. They are not human being. They are talking about the process. And I go 1, 2, 3, 4, 5. Up here the sun na-aga. Ogaya during the day, Ogaya during the night, or vibrate again into crystalline or ọkụ. Ọbụrụkwa ọkụ ọgagide ọkụ ahụ anyụọ, then the moon, the opposite, will rise. Ọgasịkwa again ọtọnụkwa back. Ọ bụrụ na ị marọ the element that makes sun shine, ị gara alụ electricity, my brother. Ọ bụrụ na ị marọ element that moves the gravity, nwanne ị gara alụ moto, ụgbọ na-akpọ ya ụgbọ. Ọ bụrụ na ị mara ihe bụ ịnyịnya, ị gara emove nwe anything n'ụwa. So mmadụ deceives n'onwe ya. If you don't know this thing, you are not going to do anything. Don't think Africa is not going to good. Don't deceive yourself. Who deceives no moon with illusion? Don't deceive yourself with illusion. If you don't know it, you don't know it.
ịmarịa bụ na ịmarịa na Africa will be better ọnọkata ọdịba mma. How come? Illusion, religious mind things will be better. How? This your fearful mind, religious mind. Ị na-atụ egwu ihe ị na-amụrụ, what you don't know. Ịma ha na brain na create something. Ọ na-achụ m ọsọ, o ji mma achụ m ọsọ. They are seeing me, they are pursuing me, they are looking for me, this one, that one. Look at like ụmụazị nwa obere nwa ịrọrọ nrọ. You are dreaming. Nwa obere nwa dị 5 years na-arọ nrọ. Ifugo ebe obere nwa na-arọ nrọ, gee ntị ka ịma ihe ọ na-ekwu ka o doga ya na ihe o kwuru mgbe ọ mụ anya ka ọ na-arọ na nrọ. Kedu ihe dị iche n'ime na okenye? Ị nwere ike ihe mere gị mgbe ị dị na ụmụazị 2 years ị na-arụ ya na nrọ taa, bụta ị marọ ichetezi na ihe ahụ mere gị mgbe brain gị ka dị ya. Brain gị still hold the thing down, so at any time your brain can recollect those things. Ị na-eje ụka dị dangerous maka ọ ga na-eme gị na-arụ ajọ nrọ. Ị na-eje na nke dibịa agwọ ọgwụ, ọ ga na-eme gị na ajọ nrọ. Mana so if you follow the natural law, ịba uru. Ụmụ ibe, ihe anyị bịara bụ ịba uru. Ndozi ọdịnala bịara idozi ọdịnala Igbo ka ọ bara anyị uru. Ịba ahụ na-ekwu ụzọ adịrị ya. Ịga n'ugwu Hausa na nke ndị ugwu, all the whole traditional rulers ha nwere ike karịa ndị na-achị obodo. Ịga na the whole Nigeria niile enweghị ebe ị ga-afụ a na-aza chief obodo English language. Sọsọ na ala Igbo ka ị ga-eme iruo asị na onye traditional ruler chief. Ha na-achọgharị bag money ndị ori na ndị bag money isi mkpiri na-akpa mkpi. Ụmụnne m, onye na-achọrọ let him go and do his own research. Nsogbu ndị Igbo bụ na ebe ahụ ka o si. Ọkwa ifuru gọọmenti ụnụ nke ndị Igbo ka m na-ekwu, ọkwa ifu your traditional ruler. These two things were your problem, and the always may bidoro from there. Enwere ebe ị na-eje, and ọ bụrụ ihe ọgụ ọya akọ na uche because keke si dị ekwu ya ekwu a nkịta anaghị atọ ụgbọ anyabara ya n'onu. Ụmụ ibe ndị Igbo unu efe elugo na-agwa unu eziokwu. Ọka mma na iji n'oge, ọka mma na unu ji n'oge kịta nabata ọdịnala ya. Mejọ sọkwa gị mee n'ụwa si na m gbara ya n'afa, ọ na-awa m n'afa. Ihe ọ sọrọ gị mee ma ọ bụrụ ọdịnala nwere ebe ị na-eje, because ọdịnala with your culture. Ndị a bụ ndị His Royal Highness ya abụrọ His Royal Highness. Ha abụrọ His Royal Highness. Ndị ahụ mpụ kiri ngwo na-ejere abalị ozi. Kiri ngwo ka ha bụ nwere your culture is going away because ọ ha nyere kiri ngwo culture n'aka na ebe ka ọ na-eme. Chief go to Bendel Benin nke ụnyaahụ, go to Benin, go to Yoruba land. Imama na-akpọ ha eze ha chief. Yoruba land na-akpọ eze ha chief. Benin na-akpọ eze ha chief. Ndị ugwu na-akpọ eze ha chief. Oyiruo na ala Igbo everywhere chief eji ebe hey chief onye ọbụla chief agbakasa. Chief na-emekwusi demonstration. Demonstration na ala Igbo, ndị chief na-eburu flag na plaka. Ndị chief ewo nna anyị ha afụjuo n'anya. Nna anyị ha taa n'afụfụ. Ha na-ebe akwa n'ime anị mmụọ sị gịnị bụ ihe a? Kedu ndị ọrụ anụ mere ihe a? Kedu ndị ọrụ anụ mere destin ụmụ ibe? Osisi eji anụ agba atụ bụrụ osisi eji aka ọnụ. Kedu ndị ọrụ anụ mere ihe a? Biko wee werezie ndị Igbo ndị nka na ụzụ mere sayensị wee were anyị wụọ naanị n'ọnụ chief na Highness. Unu eze gịnị? Unu ga-ekpokporo ihe niile akpofuo. Eze na ala Igbo erughị ise. Na ala Igbo niile enweghị ike ịghọtanwu ndị eze ise. Sọsọ isi agaghị aghọtanwu dị ya. Ihe unu nwere wukiri ngwo ndị ejenti, gọọmenti ejenti. N'elu ndị ugwu ha ma na Nigeria bụ ka ha na-akpa always federating unit. So your force and your power dị na culture record. That is onye ọbụla nwere akọ na uche ma ya. Ike gị dị na your culture. Ebe ọbụla nwere a country of different three groups. Your power gị dị na culture gị. So unu amarọ abịazi ya na-etiwa aka oyibo nsogbu n'udo na-agwa unu ihe unu kwesịrị ime.
ka onye na-amarọ bụ onye Igbo mana ebe ọ bụ na enwe different something like this, not your culture, your power, not your political ideology, not your development, not your education system. You don't know. ịmarọ destiny. Iburu afọ gọvanọ eburu afọ na-akpagharị na-etutugharị ka ọzasị na ya bụ eze gịnị? Onye ka ị na-achị? Eze ndị ebe chiabụ eze onye mere who that monkey banana? Eze ama history, eze onwa history, eze na-asị ya si Israel, eze sị ya si Israel. You maha history, you don't know anything about your past. Ọjị nkịta ama ihe o mean ọgọsi ọjọọ si n'afọ Jizọs. Eze ga-eburu Virgin Maria picture debe n'akụkụ, onye ọcha buru picture Jizọs debe n'akụkụ. Eze ga-abara mkpụkpụ cross ha ka mountain nya n'onu. Ọsị ya bụ eze. Obodo na-ajụzi m ka ihe na-eme ana Igbo adịghị mma, Naijiria egbu anyị. Onye ọbụla kwuru Igbo anyị aka ka m mechi ụta agha ya n'anya. Onye ọbụla kwuru na nonsense ruo m n'ihu nso ya egwukpọ m ya anya, amara m ihe o eju efe ụzọ. A na-agwa ụnụ sọmtụ na-anaghị ekwe. Enwere Naijiria na-eme ụnụ anything, nekwe ndị na-eme ụnụ ebe a, nekwe ndị na-eme ụnụ ebe, but ị gaghị eme nwunye. You cannot remove them. Why are you going to remove them? Because you sentiment and emotion will never let you know. You can never know. Hey, Hausa Fulani egbu ayo. Hausa Fulani was there since Hausa Fulani was there since 1900. They were there. Yoruba people were there. Ndị a nekwe ha isi mkpidi na akpa mkpi nekwe ha ebe ahụ. They are the ones because ọhawa they lose so that ka ga-eji wee zuo chi. Then lose them. Ndị enwere ihe ama abatị ndị amara ama ebe ha si. Ha bụ ndị Igbo sef. All those people 1900 warrant chiefs oyi ha ha niile 1900 warrant chiefs oyi ha bụ nwere uru abara their village ụzọ adịrị ya, ọkụ adịrị ya, mmiri adịrị ka ihe a na-arụkwa. Ka ihe bụ their work? What is their work? Ka ihe bụ their job? Achọrọ m ịma ka ihe bụ their job. Chief His Royal Highness eze nke nwa kedu ihe bụ their job? I want to know. Enwe ha aka ọrụ. So achọrọ m ịmụ ihe bụ aka ọrụ ha. Every month akwụọ ha ụgwọ ọnwa. Ọkwa gọọmenti na-akwụ ha ụgwọ ọnwa. Gọọmenti pays them. Traditional ruler gọọmenti na-akwụ ya ụgwọ. Traditional ruler oru echi isi na traditional onye a wee agent ya, this is agent nyenwa tiri unu ịgbazie ka emekwa ọdịnala ka o sie ike. Ọha nwa ga-ebu ụzọ wee jụ ndị Igbo aha ga-ebu ụzọ wee jụ omenala ọdịnala. Ha nwa ga-ebu ụzọ wee jụ ya. Ndị Igbo a ga-ebu ụzọ wee jụ omenala ọdịnala. Ha nwa ndị ahụ si custodians ha nwa ga-ereject omenala na ọdịnala Igbo. Ịza na ahụ custodians. Ihe ahụ ejenti nkiri ngwo na-ejere abalị ozi ihe ahụ atịghị m nje tie ha ihe o chem na-agwa unu n'ọha bụ the problem. So ọ bụrụ na anyị mezie ọdịnala mezie omenala anyị, ndị apụọrọ anyị enwe uru abara. Ịghọtago? Enwere ndị ọ mara ama ọwụ nke fake a. Enwere ndị ọ mara ama ọ dị n'ọbara ha maka mgbe ndị gboo onye ọbụla na-etinyere ọfọ n'aka bụ na omume ka ha si emepụta omume ka eji enye mmadụ ọfọ. Ọ bụghị onye zuo ochi gbaa ama amaghị ebe o si weta ego o buru bịa ogoro igwe ogoro chief ogoro highness ha niile gọvanọ ruo gọvanọ onye ọbụla ọ laikiri o nwere ike o bụ ihe nwunye ọ racha nwunye mmadụ ọchị kọmpaseti onye ahụ onye ofu chief obodo onye chief autonomous community maka ọrụ ana nwunye ọmaha ka onye nke arara nwunye onwe ha n'ọnụ okwu na onye nkịtị ihe o mere bụ onyezie chief one chief of autonomous community si achịwazie ebe a na-anarazi ego. Chief na-ebucha ambalansị, chief na-ebucha pịṅụ asị onye na-aga iche ma gọvanọ asị eze ndị eze obodo na-ebute pịṅụ n'ala Igbo ka ọ na-eme. Sọsọ n'ala Igbo ka eze village chief na-anya ambalansị nwịṅụ eze ndị obodo mba na ụmụ ibe anyị akarịghị ụdị ha. Ụdị ha gịnị ka mmadụ ga-esi chifu obodo n'anya buru ambulance na buru siren, chifu obodo buru siren na ebe ka ọ na-eme. Nna ka anyị mara nna ihe na omenala Igbo sayensị and teknọlọji. Ọ bikos amachabụ this problem anyị na-enwe. Ana m arụ mgbe na-asụ ndị na-atọ ọjị, ndị na-achụ aja, ndị na-agwọ ọgwụ. Ọ bụ those things mere our culture irrelevant. These things make them irrelevant. Ọ bụrụ because o nwere isi. Esila nna gị na-eme o nwere isi. Don't you see na o nwere isi? O nwere meaning. It has no meaning. Nna gị mee practical science wee mee arụsị wee eletrik ka ọ bụ
ọ bụ eletrik is material, ọ bụrụ invisible, ọ bụrụ spirit, ọ material science ka ọ bụ, because na ịmara eme ihe ahụ material science. ịmara arụ ya arụsị ya nwanne iru ebe a si asị ọkụpụghị ara ọ wave na ịma ha na isi wave, ịma na ya electromagnetic wave ka ọ bụ ihe nidiri oscillator, ihe a na-eji eme wifi iche na oyibo because ịfụrụ wifi ra na box nke ndị ọcha rụrụ, ịma na enwe ya n'ime, ịma ha na-enwe ihe dị wifi n'ime iche box iburu box wifi na-ekwe box wifi ọ nwere antena na abụ, ịma ha na-enwe ihe dị ya n'ime dị, don't you know? ịma ha na na-asị gị ị na-alahụ ụra edewene telefon na gị ọ na-agafe n'isi gị, ịnụbeghị bifo, ịnụbeghị na edewene telefon na antena na-edistọpụ mmadụ n'isi, ịnụbeghị bifo n'isi electromagnetic wave ka ọ bụ, ịmara na wave. So ihe need oscillator, iti oscillator na ụmụ osisi na-ebu oscillator automatically, mmadụ bụkwa oscillator automatically, ibu moving machine. So ọ bụrụ na ịma distance na-agwa, if you know them you can do any material science with this information, any of the kind ịmara ya iburu tofuo kpọrọ pastọ kpọọ fada ya bịa arụsị ya mere m akpata n'ego, o mere anyị nọ be anyị onwezi onye nwere ihe ọ na-eme, nna ya ji mee nka, nne ya ji mee nka ji wee mee, nka ji wee mee. Enwere ihe dị ka ọgwụ bụ ihe eji agwọ na-anụkwana Igbo ebe a, ọgwụ bụ ihe eji agwọ mmadụ. Ọkwa asụrụ m Hausa, ọgwụ ka o kwuru, ọsọ ọgwụ bụ ihe eji agwọ mmadụ. Agwụ abụrụ nsị dị iche, mmadụ inye mmadụ nsị ọ bụrụ ya bụ ọgwụ asa ọ na-agwọ ọgwụ, ọ na-agwọ ọgwụ mechie n'ọnụ. Ọgwụ bụ ịgwọ mmadụ, onye arụ na-ajụrụ agwọ ya. Mgbe ahụ ndị ọcha oke mbọsị ndị ọcha bidoro enwebezi hospital. When did they have hospital in the West? So before that time onye ka mmadụ si aya ji ọja, onye na-ayọ ya anaghị agwọzi ya agwọ, anaghị agwọzi onye na-ayọ ya ka ị na-achọ ịgwa m, anaghị onye agwọ ya anaghị ya because ndị be anyị na like foreign Italian made, hey oyi Versace, oyi Gucci, hey Gucci man, oyi Wrangler. Ọ bụrụ na anyị meziri ndị a na-agwọ ọgwụ mezie ha ọfụma, mee ha elevate, bido na-agwọ ya, na-eme sport medicines like every other person, like Indian, like China, like Europe. Mba nọ Igbo made, Aba made, mba eji eme gịnị, ha fake. Agwụ ndị Igbo anaghị agwọ ya, mba ọ naghị agwọ ya, ọ bụ ije ebe ahụ aka ọgwụ. Ihe anyị likere foreign. Ọ bụrụ na ihe ọbụla anyị na-eme na-adịghị mma, let us perfect them. Ọ ihe m chọrọ. Onye ọbụla kwu na ihe ndị Igbo anaghị eme adịghị mma, anyị gwu ya aka n'anya ka anyị mee ya ka ọ dị mma. Ọ ihe a na-edisive unu, ọ dịghị mma, let's make it well. Ọ bụ mmadụ ka anyị bụ, are we not a human being? Omenala Igbo adịrọ mma, then we make it well. Ọdịnala Igbo adịrọ mma, then we make it well. Must you go and follow them? Ị ga-eje so ha eje ebe ka iso ha eje, ị gaghị eso ha eje n'iwu ya, they will dump you at the road. Ha ga-edobe gị n'iro, ha ga-adọmpụ gị n'iro, ịghọtago? So ọbaka uru. Ọ bụrụ na nke anyị adịrọ mma, anyị emezie ya ọfụma. Ana m enye unu all these things nna bụ ihe anyị ga-eme, anyị tinye n'ọdịnala anyị ọwụrụkpoyi, anyị tinye n'ọdịnala Igbo ọwụrụkpoyi, anaghịzi aga ya aga, itinye ebe anyị akụchie, isi ebe anyị akụchie. Anyị na-eme ihe ọbụla sọrọ anyị n'ọdịnala Igbo na omenala Igbo. Omenala anyị awụrụ dị vibrant, a na-akọpị ya akọpị, ndị ọcha sef na-akọmpant to omenala Igbo. Ifu igwe n'ala Igbo, ị nwere ike ga-akpụta enyi. Ịma ha na-asị na ịma na enyi ga-abụ isi oche gwogwogwo, ịchị ịnụ adaeze kpụta enyi. Mgbe ahụ ichi ifu igwe ndị Igbo ide afa gị na list. Enwere ike ebe 6 months, after 6 months ifuzie igwe. Even gọvanọ ya hafụ m igwe, gọvanọ agaghị igwe ndị ọdịnala, gọvanọ ya hafụ ya. Before gọvanọ afụ igwe ndị ọdịnala, ọ ga-eji eze kpee ekwere. Anyị agwa ya na ebe a ma na Igbo Abuja ka isi, ị ga-enwe ọfịs gị na ebe ndị Abuja nwere ọfịs. Ebe a bụ nke ndị Igbo, kọlchọ ndị Igbo bụ ebe a. Onye nwa bụ nọmba 1. Ọ bụrụ na achọ bụrụ that nonsense bụ ebe a. Ije ọ bụrụ ịchọghọ bụrụ that Nigeria go to Abuja, ebe a bụ ana Igbo, and ana Igbo a igwe anyị ị gaghị afụ ya anya. Mgbe ọ bụla anyị ji wee decide aka ya afụ igwe anyị, ị nwee respect, ị nwee ugwu. Ọ bụghị bụrụ ụzọ ite onwe gị ule, igwe village bụrụ flag ọpụọji demonstrate a na-egbu na village anyị. Na ụmụnne onye kpara nkwa ahụ si ngwere bịara ya ọrịrị, etipịasịgo everything anyị nwere. You don't have anything again. Nke ihe mere gị mmadụ, what makes a man is inside not outside. Ndị Igbo si na ebube agụ na-eche agụ. Ebube gị bụ culture gị, ebube gị bụ culture, you have destroyed it and throw it away. Soro ndị ụka enwere ebube, as long as
you are a Christian, you have no respect. As long as you are a Jew, Igbo Jew, you have no respect. As long as you are Igbo Muslim, you have no respect. Nowhere, nobody can ever respect you. Because here, what makes you a man is inside, not outside. All the secret of your culture, that is your power. Christianity, hey, Jesus, Holy Ghost fire, fire where? Okay, Holy Ghost dị asọ na fire mmadụ. Holy Ghost na fire mmadụ. How can a Holy Ghost fire? I'm not military people ga na-asị fire ha fire. Holy Ghost gị asị fire. Fire who? Holy Ghost fire who? Nnekwu ya ọ na-anaghị eche ya eche. Unu out of control. That is emotion. Some na-ebecha ma akwa. Ebe ha na-ekpe ekpere na-ebe akwa. Hey Jesus, ị na-ebere Chukwu akwa. Ị na-ebere onye kere gị akwa. Ị na-ebere ya akwa for why are you crying? You are a emotional problem ka ọ bụ. Because ọ bụ na ọ bụrụ ya, why are you crying? Ọ na-eme nwa bekee je inene movie ọ na-aba akwa because of the emotionally that sentimental emotion that na-eme sentimental inene movie ụmụ movie eme na ụmụ nwa bekee ọ na-ebe akwa ndị na-eme anyụ ahụrụ ebe akwa na anyụrụ ahụ ịmagụna movie obebe akwa nke gị nwere na-ekpe ekpere na-ebe akwa gịnị na-ebere akwa? Why are you crying? crying why? Gwa gị na emotional problem, psychological problem na-agaghị ekwe. Ọ bụrụ iyi ka ọ bụ, that is simple fact. Nna gị mụrụ gị onye ike. You are great. That is because, let me give you an example, perfect one. If you go to Kenya is a city very developed, more than Nigeria. Go to rural area in Kenya, a na-agba na the same Kenya enwe ndị na-agba ọtọ ebe a ticha earring ọnụ ha hachona. Na Kenya the same Kenya, na Namibia the same. Both Indonesia, Indian, ị ga-afụcha ndị bi na village na-agba ọtọ. So in ancient Africa, all those places develop were the cities of Africa. Ịma ihe nwa bekee mere? Nwa bekee were the whole city hapụziere anyị villagers si na village ka anyị si wee bịa. Who told you? Onye gwara gị? Those Egypt and those cities, Nubia, Sudan, they are our cities because we have cities. Ha were the city si na anyị village, no village ka anyị no those villages bụ anyị nwa no ebe ahụ bụ Africa. Were say the city. Unu ekwere? All the whole great pyramids are pulled from there. You create a minor tribes, minor new tribes. I am this, I am that, I am this, I am that nonsense. That all ever give you to create a problem for yourself. That is when you begin to make a problem for yourself. You begin to be created by enemy. Colonial boundary. What happened today is a trap, and they are going to the trap. Ịmagona the trap because this is a recycling ka a na-akpọ ya. Ihe agwọ mụrụ na-eto ogologo. We have created a monster that will consume me and you. We have created an Africa that will kill me and you. I tell you, mụ na gị na abụọ, the Africa will kill us, but because we have created it. I created the monster. Iji egbe ịmarụ ngwa ọgụ. America is strong today because of ngwa ọgụ, ọ bụrụ ekpere, ọ bụrụ church. America is strong because of science and technology. Israel the same thing, Europe the same thing. Ịgbara aka na-achọ ihe na-ata arụ. They will kill you off in future. Si na m gwara gị, you all of you and unu ga-apụ. Everything will take from you because you are nobody. Jesus, God, United Nation, Jesus God, this that. Onye ka ndị America ji eje? Mgbe America na-eje ọgụ na Iraq, ọ Jizọs ka ha ji eje. Mgbe America na-eje ọgụ na Iraq, ọ God ka ha ji eje. Ọ God ka ha ji eje ebe ahụ. Mba. Nke anyị ruo na nke anyị ya sị we are innocent. Anyị anaghị achọ okwu, anyị anaghị egbu mmadụ. So nke ha na-egbu na ana ọ bụrụ mmadụ, ọ ndị mmụọ. Ụmụ nkịta ka a na-egbu na ana Igbo. Ụmụ nkịta na ụmụ busu. Ụmụ busu na ụmụ nkịta ka a na-egbu. Nwanne ọ bụrụ justice, that is not justice. Justice bụ aka nne kwuo aka ekpe kwuo aka nne kwa anya na ewu justice. Ịkụọ ya akpa o respond nwanne kụọ aka na okwute. Kụọ aka na okwute ka ifu ihe na-agwa gị na justice okwute will respond.
ọwụhụ mmadụ ya agwa gị na aka afụrụ gị ụfụ ọwụhụ mmadụ ya agwa gị na aka afụrụ gị ụfụ ya bụ justice abụrụ ịnọdụ otu a na-egbu gị isi justice mba bụrụ ya nwanne abụghị ha. Nna gị mụrụ gị, anyị create go the worst Africa ever created, the worst one, because ihe ọbụla ị gwara nwa gị ka ọ ga-abụ. Otu Africa si wee zụọ ụmụ ha na ha zụrụ ha based on colonial boundaries. Ọ ihe atụmatụ ka ọ bụ emere ya eme, and ngị nwa na onwe gasị onye okooko bụ perfect gwe ihe a na-akpọ Hegelian dialectic. Owe mathematics is a mathematics. Hegelian dialectic mathematics ho ha. Ndị ba ya mara no game, they don't know about game. Ha na-agba game every day popa but ọ naghị follow information na the game. Eset trap ya ma kịta ka ihe na-eme. We cannot have peace. Nowhere in Africa will have peace. O nwere ebe ọ bụ ka ebe Africa nwere peace now? There is nowhere, because we don't control. I nwere control of emotion. We are not disciplined. I adro discipline. Everybody have discipline. I go na akọrọ gị nonsense. You cannot ordinary discipline. You gotta eme nwunye, and they want to be a world leader, world power. No, o nwere ebe ọ na-eme oruo play politics. Nwe ebe ọ na-eme oruo nwanne ịgba ara ịgba ka onye ara gbapụ kpaka ya ninja na-asa ozikwa onye Trump ọkwa Trump nwa sị na British ga vote British vote kịta na Trump emie naanị anọ ozikwa onye na referendum British na ihe niile. Ọkwa free man I'm a free man, I support everywhere all of a sudden mian. Why ka na agwa unu nwanne, look inward, the power lies inward. O nwere ihe dịka ya atụzi na egwu, but aga na ebe ọbụla wutie ịgbara aka achụ ihe na-ata arụ. Nwanne agbara aka achụ ihe na-ata arụ, but ịnwụda ya hero, because ịgba aka achụ na-ata iberibe ka enwere. Onye ọbụla gbara aka achụ na-ata arụ egbu onye olu ebe a ekwenchi were koboko pịa ka ya ahụ. Ichi inwe nwa ọfụma iru ebe ahụ ịbụrụkwa hero, because onye karịrị mmadụ na-efekarịrị na mmụọ. Kwema onye karịrị mmadụ na-efekarịrị na mmụọ, because ọwụ mmụọ ị developụrụ mgbe ị dị ndụ ya ka ị ga-abụbe nwụọ. Gbakwana ha nkịtị, onwekweghị mmụọ ị na-eji ịfụ ebe ahụ. Ọkwa dị mmụọ, the spirit you develop when you are alive. Ọkwa ị ga-abụ ma ike iwe ịnwụọ ọkwa ihe ị ga-abụ. Ịnwụọ iberibe iru ebe ahụ, ndị mmadụ agwụọ gị ịba, ndị mmadụ jukwara ebe ahụ, ụkwa so gị na ebe ahụ. Ọ dị ka ị ga na prison ime anya nonsense ya ebe ị ga prison jụọ amụ oyi etigbo aha anya maka ịnwụọ iru ebe that side ndị agbuo gị ezigbo ọwụ Chukwu gị na-eji ebe ahụ. Ị nọ na ndị mmụọ ọzọ agwọ ha gị ịba. Mgbe ahụ enwezi body, you don't have a body to develop your mind more. Enwezi body to develop more. Ọkịta ịdị ndụ kike develop more iru ebe ahụ iwuru chief, iru ọra na mmụọ iwuru ọgaragidi, iwuru igwe. Ọwụghị iru ebe ahụ na ebe ahụ si Jizọs asị gị, Jizọs asị gị. Ụmụazị iwe na-ewe were aka were ọra makpọpụ gị anya na-akọ gịrị chere ebe ahụ gịnị ka ebe ahụ kwa ebe ahụ ebe a na-akọtu nwanne. Iru ebe ọkwa akpa mkpa na-agụgheri. No, develop your mind, develop science, develop owuru onye ike n'ụwa. Onwe onye ifuru na-abụ onye nkịtị anaghị ekwutie n'okwu. Practically ihe ha egwu, respect na-abịa from iyi egwu. Ọ bụrụ na iyiri mmadụ egwu na-akwa akwarị gị ugwu. If you want respect or you earn it, ị chọrọ honor, you earn honor. Don't speak honor, earn honor practically. Gwụọ ha ịba ifo mmadụ atụba gị egwu iwe ya na-eme cheka ahụ kwuo ọta ụtụ wa mmadụ na-eru nso ruo ya nso ka ọ gwụọ gị ịba, ruo ya nso ka ọ gwụọ gị ezigbo ịba gị aha da buru Bible na-akpagharị buru Koran. This is my darling, this is the redeem of my heart. Redeem of what? Redeemer of what? Oh, deceiver of your life. I say na prayer is the key of what? Key of stupidity. Prayer is the key of stupidity, not the key of life. Prayer is the key. Jụọ onwe gị key of what? Ị ga-ajụ onwe gị key of what? Prayer is the key to hell. Prayer is the key to stupidity. Prayer is the key to knowledge, to iberibe. Ọ bụ knowledge, to iberibe. Si ikpechi ekpere na ka ihe ikpetere. Ikpechi ekpere kedu ihe ikpetere? I want to know. Ask me. I'm asking you.
ikpesịrị ike after the prayer what? God do this, God do that, God do that. No. But if you go to laboratory, library, ị ga-agụta ihe, ị ga laboratory, ị ga-eme research mepụta ihe, ị na-ekpe ekpere gịnị ka ị na-ekpete? Nye m nri, give us these days our daily bread, give us this one, our this one, give us this one, our this one, do all this, begging in the morning, Jesus do this, God do that, in the afternoon, God do this, God do that, in the evening, the same thing. The same thing you ask in the morning, ask in the night, ask in the afternoon, every day asking the same thing. Ịma na Chukwu na the body na this thing. Don't you think God will be that this boy can this boy okwu aka na I gave you hand, I gave you everything, gave you fertile land. Why are you asking me every morning? Wake up in the morning, God do the work. Ikpọta Chukwu n'ụra, Chukwu etete ka ihe na-eme. Chukwu monitor ozugbo ị na-akpọ ya monitor. Osiko go ntị gbara ihe na-akọ. Isi ya Chukwu apụbana m taa, ejewekwana m ọrụ, nje ọrụ nka ị ga-enyekwa m nri taa. Chukwu ya anacha anya sị hai na ka uru ọbara this boy dị ndụ nwe uru ọbara ọkwanyere gị ndị Fulani ha egbuo gị because ị na-enye nsogbu. You are disturbing the man every morning. Ọkwanyere gị ndị Fulani si ọkwanyere gị bọọsụ na-aga Lagos o ruo ebe ahụ ọkwanyere n'ime ọhịa ka mmadụ zuo ike because onwe uru ịba n'ụwa ka uru ịbara ya every na-enye nsogbu disturb ọkwanyere ụnụ ekwensu egbuo n'ụwa ka ihe bụ na mmadụ enweghị ike iji aka ya chọọ onwe ya ụzọ. Because mana sometimes ndị be anyị na-akọsụ their problem. Forget about nwa bekee, forget about everybody. What matters is Igbo. What matter in this life is Igbo. That's all. You don't see anybody. Everybody for you is business. For me, everybody, other person is business. Ka ihe anyị ga-eji wee negotiate to change this business. Ọ ga-abara ndị Igbo uru. That's all. All I care is negotiation. What do I negotiate with Igbo so that I can favor my people? That's what I need. Every other thing for me is business. I don't care. Muka or the church is business. Muslim is business. Mfu onye Muslim ga negotiate any good thing for ndị Igbo. Nsi I can take this. Give me this for my people. When you take this. Or when this year drum man nye ha ndị Hausa sef. I give them to Fulani. Then take them. Ndị Igbo iberibe. Enye ha to Fulani. Let them take them. Ke uru ọbara anyị. Nwa bekee come. Kedu ihe ị chọrọ? Give me this. I give you this. Ndị mba mmiri ewere m ha let's hand down ndị ọcha. Take these people away from here. Mururu haba. Negotiate. That is negotiation. But you must build an empire of negotiation. Build an empire of negotiation. Don't go and start talking nonsense. Nobody like nobody. Nobody like you. Nobody give a fuck about you. Nobody gives a fuck about you. Even your brother. He send Ego from America. He send Ego from America. Mampage mamage. Nobody gives a fuck about you. Every day I have send Ego on Abasi or Bezioku. So build an empire of negotiation. America they don't care about you. Nobody cares about nobody. Because we care about an Igbo. So our ambition and intention is to make an Igbo great. Any other thing is minor. I don't care. Any other thing I do not care. That's all. Pump and play. That is what I want. Where's he also? Even Buhari come here, I negotiate. I give me an Igbo. Give me an Igbo. An Igbo can choro an Igbo. Give me the an Igbo. I'll give you anything of nature. I give you. And when this I don't give it to him. Just without anything, no ambition, no plan, nothing. Build an empire of negotiation. Create Igbo philosophy, Igbo ideology. A place to call home. Also nọ na Lagos na-akọgeri, nọ na Abuja na-akọgeri, nọ na America na-akọgeri, nọ na London na-akọgeri. Ana Igbo gbara ọtọ. Ụmụazị anyị nothing, no akara aka, nothing, no plan, no strategy, nothing, absolutely nothing. Absolutely nothing. Ụmụazị our children, our future, our scientists, everything we have is these children. Ọ bụ ha nwa. They are everything in our food today now. How are your soldiers? How are your police? How are you protecting the land? Or under food in America? Or these cowards in America? Or under on Europe?
ọwụ the hardest man ka ị na-lose this thing. You are losing the hardest in your society. The hardest in your society ka ị na-lose. The most strongest, the strongest ọwa ka ị na-lose for nothing. Enwuru a ga-abara gị ọha nwa n'okpuru bedi na Amerịka ma n'okpuru bedi na England ọ na-asị gị nonsense. No, never you let it happen. Ọwụ ụmụaka ifuru na ọha nwa bụ the hardest. So I lose the hardest. Ọ ndị nkịtị ga-protect the mmadụ. Ọ ndị nkịtị iberibe bụ ọrịa. Don't let them fool you anymore. Ụmụ ibe, anyị ga-ahapụ okwu a ka ọ dịba na echi. Ọdịnala Igbo ebe a ka ndụ dị nwanne, ebe a ka nọ, ebe a ka ndụ dị. Ụmụaka nwere akara aka, anyị enye ha ihe ọbụla ha chọrọ ka ha wee mepụta akara aka ha nke ọ pụta ife. Ọ bụ ihe anyị chọrọ. Ihe ọbụla ị na-eme, anyị enye gị ihe ọbụla ị chọrọ. Kedu ihe ị ga-achọ ka ị were mee akara aka ka ọ pụta ife? Ọ bara ndị Igbo uru. Ndị Igbo sọsọ ndị Igbo ka anyị chọrọ. Achọghị m imix with Igbo. Ma ụnụ ma mba mmiri aha mewere nye ndị Amerịka. Mkpara mba mmiri aha aka enye m ndị Russia sef si ya were n'ebe a. Russia were mba mmiri anyị nwe nji eme. Take that data away from me. What word eji m ha megịnị? Oru eche ejekwa ebe a akọwakọ nonsense. They are marginalizing us. We must own presidency. I don't want nonsense. No. Nwe ebile akọ. Akụkọ nwe ebile akọ. Jee jụọ nne gị na nna gị kedu ihe na-akpọ akụkọ nwe ebile akọ. Nke si ya mee ya ofu, nke si ya mee ya ịbụọ, nke si ya mee ya ịtọ, nke si ya mee ya chacha. O meene m nke mmeji amụrụ ihe emezina m ọzọ. Ihe ọ bụla a ga-eme ka Igbo culture compromise ya, count me out. Because ebe a ka ndị osimiri si abata. Ebe ndị osimiri si abata, all from compromise. There will be no compromise. Ọdịnala Igbo ofu ka ọdịnala ndị Igbo. Ọdịnala Igbo, omenala Igbo, nsọ ala Igbo, ntọala Igbo. So na iwu ala nke ndị Igbo nwanne, anyị na-asụ Igbo, na-eme Igbo, na-ata Igbo, na-ayọ Igbo, na-ekwe oyoyo na Igbo. Ọ bụghị ịpụta ịsụ Igbo asị nwanne nsọ ndị Igbo na ebe a mbanụnụ. Mbanụ nwanne na Nigeria ejekwa na New Nation jekwa ime destin kwa eke enekwa nwanne ọ gara awọ ka ụmụ ibe ọ gaghị ekwe omume. Asị m udo dịkwa arụ ka ọ dịba na echi.